ndị ọyịma na m anabata unu ọzọ n'ihe mmemme nke GCK nke ụbọchị taa. N'ezie dịka o si wee dị, ihe mmemme a bụ oge anyị na-eji wee kpọrọ anyị gaa n'iru Chineke maka ịnata ọkasị mma n'aka Chineke. Ka o si wee dị, Chineke nwee o tere ote mmanụ pụrụ iche onye Chineke ji wee na-akwara ngwa ọrụ ọtụtụ afọ ugbu a na mgbasa ozi ọma. Onye a maara dịka onye ọzụ atụrụ Kumuyi n'akụ mba ụwa niile ka ọ na-aga n'ihu na-akụzi okwu Chineke, na-eme ka o doo anya wee site na ekpere ya na nkụzi nke ọ na-akụzi wee na-ata mmetụ aka nke Chineke. N'ụbọchị taa anyị nwere ọhụrụ ọma ịnata ọbụnadị ebere nke Chineke site na ihe nkụzi na mgbasa ozi ọma nke o nwere inye anyị n'ụbọchị taa. Ka anyị gee ntị n'oge a. Ngwale anya n'ebe anyị na-agụ na amaokwu nke 7, ọ sị ndị Izrel wee bịakwute Moses. Ndị Izrel wee bịakwute Moses. Onwe onye kere ha eriri n'ọkpa kpụrụ ha ka ewu bịakwute Moses. Ha chọpụtara ihe bụ nsogbu ha na mmekpa ahụ ha malitere mgbe ha malitere ikwu okwu megide Chineke, ịga ije megide Chineke, ime mmehie megide Chineke. Ọ bụrụ na anyị ga-anata obi ebere nke Chineke na ọbịa ọmịiko ya, na anyị ga-echegharị gbakwute mmehie anyị azụ. Ị na-agbakwute mmehie gị azụ taa site n'ala ala obi gị, n'ime mmụọ gị na akọ na uche gị, na-asị Chineke lekwa m, achọrọ m obi ebere gị. Ndị Izrel wee bịakwute Moses sị anyị emehiewo. Ịhụ na ha amalite lena na agwọ atagbuola anyị, onye nke ọzọ anwụọla, okeke anwụọla, oke afọ anwụọ. Moses, anyị ga-anwụ na onye ọbụla nwụsị. Ma otu ndị mmadụ na-abịakwute Chineke ekpere ha, gwọọ m ihe zara m n'afọ, gwọọ m ekpuru m isi, gwọọ m enwere m ihe ma aka n'ihu nke a, gwọọ m. Ha maliteghị otu ahụ, ha malitere n'ụzọ dị mma. Gịnị wetara anyị nsogbu a? Kedu mkpụrụ anyị kụrụ mịtara anyị ihe ọjọọ a? Ha mara na ọ bụ mmehie ha, ha wee sị anyị emehiewo. Ha ekwupụtaghị mmehie ndị ọzọ. Moses ya na ọchịchị ya, ọ meghị nke a n'oge, emeghị nke ọzọ n'oge. Ọbịa mere anyị jiri mee nke a. Ndị gọọmenti emeghị ihe ha kwesịrị ime, ọbịa mere anyị ji mee otu a. Nne m na nna m ha emeghị ihe ha kwesịrị imere m, ọbịa mere m jiri mee nke a. Nwunye m o mere nke a, mee nke ọzọ, ọbịa mere m jiri gaa kwa iko. Di m mere m otu a, mekwa m otu ọzọ, iji gosi ya ihe n'ọma gị, ọbịa mere m ji mee nke a, mee nke ọzọ. Mba, ụmụ Izrel emeghị nke a, ekwupụtaghị mmehie ndị nke ọzọ. Ha wee sị anyị emehiewo. Mgbe ị na-abịakwute onye nwaanyị taa, ị gaghị na-ekwupụta mmehie ndị nke ọzọ, mmehie ndị nzukọ, maọbụ mmehie otu nzukọ nke a maọbụ otu nzukọ nke ọzọ, maọbụ mmehie nke ndị obodo unu mere, maọbụ mmehie nke ndị Farisii na ndị Sadusii, maọbụ mmehie nke ndị okpukperechi ama aha ha. Hapụdugodi nke ahụ, ha bịakwutere Moses sị anyị emehiewo. Ha wee kọwaa mmehie ha mere, n'ihi na anyị ekwuwe okwu megide onye Jehova, megidekwa gị. Ha wee sị gị kpere Jehova ka o wee wezụga agwọ ndị a na-arụ anyị. Moses wee kpee ekpere n'ihi ndị Izrel. Ọbịa mere Jizọs ji wee sị dịka Moses welitere agwọ ahụ elu n'ọzara, n'otu a ka a na-eweli nwa nke mmadụ elu, ọkpara Chineke, Mesaya anyị, Kraịst anyị, onye ahụ nke si n'eluigwe bịa ịnwụ ọnwụ n'ihi anyị. Ọ sị n'otu a ka a na-aghaghị iweli nwa nke mmadụ elu n'elu obe nke Kalvarị, ka ọ ga-abụ na onye ọbụla nke kwere na ya agaghị ala n'iyi, kama ọ ga-enwe gịnị? Ndụ ebighị ebi. Taa bụ ụbọchị gị o. Asị m na taa bụ ụbọchị nke gị. Ọ bụ na ị ga-abịa dịka ha bịara, ọ bụ na ị ga-ekwupụta mmehie gị dịka ha kwupụtara, ọ bụ na ị ga-agbakute mmehie gị azụ dịka ha gbakutere mmehie ha azụ, ọ bụ na ị ga-echegharị dịka ha chegharịrị, iwe kpọkuo Chineke ka o mere gị ebere. Ebere ga-abịakwute gị n'abalị a. Ha wee bịakwute Moses wee gwa Moses ka o si dị ha. Ha wee sị anyị emehiewo. Anyị chọrọ ka a gbaghara anyị mmehie anyị. Na mgbaghara mmehie ahụ, ha chọkwara ọgwụgwọ. Ha chọrọ ka nsi niile nke agwọ tanyere ha n'ime ahụ ka ewezuga ya n'arụ ha. Chineke anyị pụrụ ime ya. Ọ pụrụ ịgwọ ọrịa.
ọ pụrụ ịnapụta, ọ pụrụ ime ka ị nwere onwe gị, ọ pụrụ ịgbanwe ndụ gị ka ọ dị mma. Ndụ gị agaghị adịkwa ka ọ dị ọzọ. O nwere ọtụtụ ihe ndị anyị ga-amụta n'ihe anyị mụrụ. Lee ihe abụọ anyị ga-amụta n'ihe ndị anyị mụtara na ihe ndị anyị nụrụ. Nke mbụ bụ na mgbaghara mmehie bụ n'efu. Ọ bụ naanị ka mgbaghara mmehie na-eme ka anyị nwee ndụ ọhụụ. Ọ bụ naanị ka o doo anyị nke ọma na ihe ọbụla nke anyị chọrọ na ndụ a iji wee bie ndụ ga-adị Chineke ezi mma ka Chineke na-arọpụtagoro anya ruo n'ogo na o mere ka anyị mata site n'ibi n'ụtarị nke apịara ya na anyị na-abụ ndị agwọrọ. N'ezie, ọ bụ na anyị ga-ege ntị, anyị ga-amata nke ọma na ihe Chineke chọrọ n'aka anyị bụ naanị okwu ọnụ na nkwupụta na okwukwe. Ngwa ngwa anyị ga-abụ ndị ga-enweta mmetụ aka nke Chineke ka anyị gaa n'iru. Mgbe ahụ a gwọrọ ha ọrịa ha, Chineke nwere ihe o mere. Ọ gwara Moses ka o mee otu ihe na ihe ọ gwara Moses mee. Jehova wee sị Moses, mere onwe gị agwọ yiri ọkụ, tụkwasị ya n'ọkọlọtọ, ọ ga-erukwa, nke pụtara na ọ ga-abịa na mmezu. Nzọpụta gị ga-abịa na mmezu, ọgwụgwọ nsọ gị ga-abịa na mmezu, nnapụta gị ga-abịa na mmezu. Nwere onwe zuru oke na mgbanwe zuru oke ga-ewere ọnọdụ na ndụ gị. O wee bịa na mmezu na onye ọbụla ataworo, onye ọbụla agwọ taworo. Cheta ndị a niile ndị mehirenụ, agwọ atawo ha n'ihi na ọ bụ ụgwọ ọrụ nke mmehie. Ọbịa mere ha jiri bịa, ọbịa mere ha ji wee kwupụta mmehie ha, ọbịa mere Chineke ji nwee ọmịiko na arụ ha. O wee sị onye ọbụla nke agwọ taworo ga-adị ndụ mgbe ọ hụrụ ya anya. Achọrọ m ka ị were uche gị hụta ya na ụmụ Izrel ndị a dịka ha na-anwụ n'ihi agwọ tara ha maka mmehie ha mere. O sighị Moses n'aka, o sighị Aaron n'aka, o sighị Chineke n'aka. Ọ bụ n'ihi mmehie ha. Ha kpatara nkụ ahụ ngwere jiri bịara ha ọrịrị n'ihi ajọ omume ha. Ma onye ọbụla n'otu n'otu dịka ha na-elekwasị anya na agwọ ahụ Moses weliri elu n'ọzara, dịka Chineke gwara Moses, onye ọbụla ha adịghị ele anya n'ihe mgbu ha, ha na-elekwasị agwọ ọla ahụ anya. Ha anaghị ajụ ajụjụ, ha anaghị ajụ enyi ha ma ọ bụ onye agbata obi ha si lewere m anya. Ha niile ebe ọbụla ha nọ, ha gbasara ebe niile na ndekwuru nde ha, ma ebe ọbụla ha si wee lekwasị agwọ ahụ anya dịka ha na-elekwasị ya anya. Moses agaghị na-emetụ ha aka n'otu n'otu, mba. Moses agaghị na-akwagharị ha ma ọ kulite ha. Naanị welite anya gị elu dịka ha na-elekwasị anya. Emere ka ha nwere onwe ha. Oge nke gị eruwo. A sị n'oge nke gị eruwo. Cheta na Jizọs sịrị otu akụkọ a kpọmkwem na dịka Moses weliri agwọ ahụ elu n'ọzara, ọbụna dị otu a ka a ga-eweli nwa nke mmadụ bụ Jizọs Kraịst elu n'elu ebe Kalvarị. Onye ọbụla nke na-elekwasị ya anya n'okwukwe, onye ọbụla nke na-elekwasị ya anya nabata ya, onye ọbụla nke na-asị ọ nwụrụ n'obe Kalvarị n'ihi m, agwọ ọla ahụ eweliri elu bụ n'ihi m. Onye ọbụla na-enweghị onye agụpụrụ nke na-ekwere wee lekwasị anya n'agwọ ọla ahụ, agwọrọ ya ọrịa ya. Nke a bụ ihe onye nwanyị chọrọ ime na ndụ gị taa. Kraịst ebuliwe ya elu, ọ nwụrụ n'elu ebe nke Kalvarị. Cheta ihe o kwuru, ọ ghọrọ onye nwụchitere anyị ọnwụ, ọ ghọrọ onye na-agwọ anyị ọrịa site n'ubiri ụtarị ya ka eji mee ka arụ dị anyị ike. Ugbu a agaji m ikpere gị ekpere dịka iguzo ọtọ, welite aka gị elu dịka ị na-anabata na ekpere a bụ n'isi gị. Chineke nna, anyị na-abịakwute gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi ndị a niile ndị ji obi ha niile na-ahụta onwe ha na ha bụ ndị mmehie
na ha adịghị ebi ndụ dị nsọ, na ha bụ ndị ikpe mara n'iru gị, ma ugbu a ha na-esi n'ajọ omume ha niile na-echegharị. Ha chọrọ Kraịst, naanị Kraịst dịka onye nzọpụta ha. Onye nwe anyị, na m arịọ gị gbaghara ha mmehie ha, zọpụta ha n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị ka mmụọ gị wee gbaa ama n'ime obi ha na ugbu a na ha bụ ụmụ Chineke. Ndụ ochie, ndụ ọjọọ ha na-ebi n'oge gara aga, ha niile ugbu a ka a na-ehichapụ, ndụ ọhụrụ na-abata n'ime ha ugbu a n'aha Jizọs. Ana m arịọ gị onye nwe anyị, ike ha ga-eji laa, ghara imehiekwa ọzọ, malite ibi ndụ ọhụrụ, malite ibi ndụ amamikpe na-adịghị n'ime ya ọzọ, nye ha n'aha Jizọs. Mezuo nke a, ihe ịrịba ama nke nzọpụta n'ime ndụ ha, ka enwe ọgbụgba ama n'ime mmụọ ha, na-emezuwo ya, ka ha gaa n'iru na-ekwere na gị, ka ha ghara iwezuga anya ha na okwukwe ha n'ebe gị onwe gị nọ na mgbe ọbụla. Ekele dịrị gị onye nwe anyị n'ihi nzọpụta anyị arịọ n'aha Jizọs. Asị m na aka oto ga-adị n'ọnụ gị o. Kedu onye ga-enye aka oto taa? Welie aka gị elu, were aka nke ọzọ bikwasị ebe ị nwere nsogbu ahụ. Chineke, anyị na-akpọku gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi nkwa nke ị kwere anyị. Anyị na-ekele gị n'ihi owuwe anya nke ị nyere anyị. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi ntụkwasị obi nke anyị nwere taa, na dịka anyị na-elekwasị Jizọs anya, wee kwere na onye nwe anyị Jizọs Kraịst, onye bụ onye ogbugbo nke nsogbu anyị niile, nke mkpa anyị niile, onye mgbapụta anyị na onye ọgwụgwọ anyị. Anyị maara na ị ga-agwọ onye ọbụla ọrịa ya, ka ọ na-ekwenyere gị maka ọgwụgwọ nsọ. Ya mere Chineke, anyị na-akpọku gị ugbu a ka ọgwụgwọ nsọ gị wee rute onye ọbụla aka n'aha Jizọs. Anya ndị ahụ kpuru ìsì, ana m enye unu iwu, mepee na ugbu a n'aha Jizọs. Ntị chiri echi, ana m enye gị iwu, mepee n'aha Jizọs. Ihe niile zara aza n'ime ahụ ma ọ bụ n'elu ahụ, ebe ọbụla ị nọ, gbafue n'aha Jizọs. Ihe zara aza n'olu, ihe ọbụla nke na-ekwesịghị ịnọ n'ebe a, ana m enye gị iwu, gbafue n'aha Jizọs. Ọrịa kansa ka agwọ gị n'aha Jizọs. Ọrịa ọnya afọ ka agwọ gị n'aha Jizọs. Nsogbu ọbụla nke dị n'ime ahụ, ihe mgbu ọbụla, ana m enye gị iwu ka aka Chineke metụ gị, ka ị dị mma, dajụọ n'aha Jizọs. Onye nwe anyị, ka ara bụ ihe niile ụmụ gị na-arịọ gị, ma n'ebe a ma n'ezi, n'ebe niile ụmụ gị gbakọrọ. Ana m arịọ gị Chineke anyị, gosipụta ike gị, gosipụta ọgwụgwọ nsọ, gosipụta nnapụta, mee ka onye ọbụla nwere onwe ya ugbu a n'aha Jizọs. Mee ka ihe ịrịba ama gị pụta ihe, mee ka ọgwụgwọ nsọ pụta ihe, mee ka nnapụta ahụ pụta ihe. Onye nwe anyị, dịka anyị na-eti eme n'ikpeazụ, ka emezuo ya na ndụ onye ọbụla. Ekele dịrị gị onye nwe anyị, ekele dịrị gị onye nwe anyị. Emezuwo ya, emezuwo ya, emezuwo ya. Anyị na-ekele unu n'ebe ọ bara ụba na unu sonyere n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa. N'ezie, oziọma anyị nụrụ bụ ihe oziọma gbasara Kraịst na ịhụnanya ogo nwere n'ebe anyị nọ. Akwụkwọ nsọ mere ka amata na Kraịst bụ enyi nke na-anọ nso karịa nwanne. N'ezie, dịka ige ntị n'oziọma ndị a, na-eti ihe anyị nụrụ n'ọrụ, onye nwe ga-agọzi gị n'ebe ọ bara ụba. Ụmụnna m, ana m ekele unu. Obi anyị na-asụgbo n'ọṅụ ịhụta na unu na-esonyere anyị n'ihe ememe GCK nke anyị na-eme. Ọ ga-amasịkwa anyị ma ọ bụrụ na unu ga-ezi anyị ozi ka anyị mara ka ozi ọma ndị a si emetụta unu na ihe ndị ọzọ, ihe gbasara ọdịmma nke mkpụrụ obi gị. Anyị ga-achọ ka anyị nụta ihe unu na-ekwu maka ya, ka anyị wee nwee ike inyere unu aka. Ya mere anyị ji wee na-asị unu, dịka ị na-ele anya n'ihe onyonyo, ị ga-ahụta ebe edere ọgwụ ozi anyị www.gckhq.org/connect. Ọ bụrụ na ị ga ebe ahụ, ị ga-ezi anyị ozi, anyị na-aga akparịtakwa ụka.
anyị na-asị ka Chineke nna na-ezute gị ma na-eme ka ihe niile nke itinye aka na-aga nke ọma n'aha Jizọs Kraịst. Daalụ.